you go. If you don't see woman, no one negi bocha. Bocha poso neba fulelele. Lacha poso neba futileti. Obodo silike na ndi Igbo gabane. Abanye bafu ebulike wekota. Ugochukwu nyela anyị nyanwa ka eji agano. Iyoko, iyoko. Enyemaka dị na onye nwanyị na-ekpere anyị. Ezi Chineke dị mma. Anyị na Chineke anyị na-ekele gị ekele, na-atụ gị mma na ọ masịrị gị ime ka anyị niile bụ ndị dị ndụ ebe a taa dịrị ruo taa bụ 26 Disemba 2023 na na-ekele n'aha Jizọs. Anyị na-ekele gị n'isi ụmụ anyị ndị a, ndị na-aga ịwa akwa na mgbe na-adịghị anya n'ala Obowo na Mbaise na mpaghara ụfọdụ gbara anyị gburugburu. Emume ịwa akwa bụ ihe ejiri mara anyị firi kemgbe ndụdụ ga ndụ. Dịghị emume arụsị ọwụ ya wụrụkwana emume arụsị kemgbe ụwa anyị apụsụtala ya na arụsị bụbata ya n'ụzọ Chineke. Ọkwa ihe mere ndị ụkọchukwu jide ụmụ Chineke nzukọ nga ịgọzi ụmụ okorobịa ndị a, ndị ọsọ mkpịsị a ruru ule n'aka. Ihe ahụ mmiri nsọ a gọziri agọzi, dịka anyị ga-eji ya doo mma kpara ndị a nsọ na ihe ndị ọzọ a ga-akpawa ha n'aka. Ngwamakwa ha ji ịwa ihi agaghị iri ha. Onye nna ha gafere steji ọ gafere mụta ha ka ha agaghị ifu iche. Ya mere ka ha ga-ifu iche, ọ ga-iji nye ọma afụ iche. Agaghị eji mma akpara abụọ onwe ha. Agaghị eji agbụ ikwu ma owori agbụ ibe. Agaghị eji aka ọsọ tụrụ ọbụla ọbụla. Mma akpara ahụ iji gwa asị mma o tozuola oke. Ya eruru ime n'ezinụlọ ha emelie ya. Ya eruru ịlụ nwaanyị ya alụtalie nwaanyị. Mụọ ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị. Mma akpara a na-akpawa uwe iru n'ileta nne na nna gị ya gbaghagara dị ndụ gafụ ọkpata anyị eleta nne na nna gị, difendị ezinụlọ, difendị ikwu na ibe. Ọnya eji agọzi ihe ndị a taa. Mma akpara ndị a bụrụ na ihe a gọziri agọzi, bụrụ na ihe a gọziri agọzi, bụrụ na ihe edoro nsọ. A na-agọzikwu ụlọ onwe unu bụ ndị ji ịwa akwa na-agọzi ala ụmụikegwụ anyị. Anyị ji sakramental a na-awụsa ya n'ala họl ụmụikegwụ si taa 26 Chukwu ugbu a gara aga otu ugbu a 26 afọ na-abịa abịa 2024. Onye ahụrụ si ya wụkwara anyị niile. Ọnwụ a na-awụ ya tinye aka ya ga-abụrụ onye ukwu ya akwama, ya ga-abụrụ onye nta ya akwama. Aka kpuchie ya n'ahụ anyị. Aka kpuchie ya n'ahụ anyị. Aka kpuchie ya n'ahụ anyị. Ala họl anyị ji ga-eme point of contact iru every aspect of this ụmụikegwụ. Anyị dị ọpụ ugbu a ga-eturu mpaghara niile nke ụmụikegwụ gawa. Ekwela ihe ọjọọ. Maka echi na nwoke abịa ekweli ya. Echi na nwaanyị ekweli ya. Echi na mmụọ ekweli ya. Echi na mbịarambịara ekweli ya. Ala ụmụikegwụ nabata ihe ọma. Ogologo ndụ ahụike. Akpata enwere. A na-alụ ụlọ, na-alụ nwaanyị, a na-amụ ụmụ. A na-atụle ezinụlọ. Anyị fụọ na mba anyị na ndị agbata obi anyị enwe ike manie aka. Ekwu otu anyị ekwu abụọ. Ya dị otu a. N'aha nke Nna, Ọkpara na Mmụọ Nsọ. Ka Chineke ji ike niile gozie anyị niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Anyị na-ekwubi okwu n'oge a n'ihi na ụmụ anyị ịba n'ime ụwa dịka ndị tozuru etozu n'ezinụlọ dị iche iche, n'obodo dị iche iche, na ọnụma dị iche iche, na onwe agwa dị iche iche ha tozuole. A na-arịọ Chineke ka onye n'ike ka ha siri ike ba n'ike n'aha Jizọs. Na-arịọ Chineke onye mere ha tozuo na
onye kwa amamihe eji wee kọntrol otu ụzọ n'aha Jizọs. Na-ayọkwa Chineke onye mere ka ha zukọ ebe a ka rube isi mgbe anyị na-ekpere isi dịka ya gwara ugbu a na-anọ ugbu a dịka ebe dị anya ma ọ dị nso ma aha ha dị n'ebe a ga-asị ike a olite ha n'aha Jizọs n'ihi na ha dị ka ụlọ ewu n'elu ugwu n'oge a ka e mere ntọala ya nke ọma. Onye nwanyị ga-eme ka ha guzosi ike n'aha Jizọs. Aka uche saa ahụ a kpọrọ ha taa dịka dike na dike n'ime obodo na ime onwe ha fọrọ na etebete bụ ụmụaka Chineke na-wepụ ha dike na-akpa agwa ọjọọ adịghị chere na arụpụta onwe ya. Onye nwanyị ka o si taa kwụsị n'aha Jizọs ka ọ gụta onwe ya n'aha ọnụrụ ata uwe ụmụikagwụ a na-anara ike ịga n'ihu nye ha na ike ọdịmma nye ha na ike ogologo ndụ nye ha nakwara ike amamihe zuru oke nye ha ka ha na-aga n'ihu ọbụna mmemme a ga-agabiga. Onye nwe anyị ha ga-erite uru ya wee hụkwa ihe nke eluigwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Probably iwe mma abalị ya wụọ ji ka ya alizeta ka egosi na ọ bụla na ya. Biko anyị na-ekwuru anyị na-aga na ntị plis ọ na ya emeghe ebe adị mkpa. Ụmụ okorobịa sị ebe niile kwuru nga ata wuo okwu udo ha wee nyụwala oke odobe ịwụ ọjị na ọkụrụ ọrụ n'ihi na ha nara udo anyị kwuru na ha pụrala n'onwe ha ọ bụrụ na enecha ha mma pụrala ha nwere ha ga-eji awa ọjị agbapụrụ udo ha na-agakwa aga ndị ka ya Christian. Take it. I'll watch it.
Okoro Galio. The man of Okoro Galio. I signed up for 2 weeks of 10,000 naira. What I may expect like a heavy as a year. Can't Tambia, or say I don't every word. Mom will go down. I don't mean join, no woman again. Every young program like Rosia the radio, no more again. And I am a Miaka with 20 good thousand naira. Okay. And one door see what you can do my one man. Let that good life. Ndum Oma, Ndum Kaduru, Ndum Madugaho, get any breath. In everywhere you go, you are dressing. 1,000. Thank you. On every warning, yes, I vote for the water. I gave committee for the water. We don't do it. On behalf of my family, we give 30,000 words. They are the 30,000 naira. What is there? What do you get? Someone like DG Fado here America. I can watch it now. Father, the man was supposed to call it. I can make 15,000 for ordinary. No we can fund. I can make this one of 10,000 naira for the football. you can have another time on a popular floor. When they got the one and go. MCC, when you're like one, that's the way. I can't yes. But I want to know if you're not having one guy. If you are done it, but I can't. All you will come over. Joe, they were in 10,000. I will get 10,000 naira. Amigo, Abena Maria. Obonya, the wire, Lily dog. I am here to make a race like a New York. She gets the one day to rock, I live walk through your one. Only I can tell ÜMÜIKEAGWỤ onye wo Aha wo Comrade Kore Chimaru, ÜMÜIKEAGWÜ, the chairman of ÜMÜIKEAGWÜ. Ahụrụ ihe mere nga taa. Adị ụmụ okorobịa ọnụ kpere asị mma. Asị na nke kọwatara anyị ndị ha awụ. Gwakwana anyị ihe n'ukwu na-akpere ha mma. Ma ọ bụ sị ha dafusewa anyị olu. Dadisewa anyị ụkwụ. Biko gwatana anyị ihe n'ukwu kpecha ha mma taa. Thank you very much, my sister. Here Omena Father, and again every 30 years. Then about initiation into manhood. What can go like to for the land?
ihe eji nwoke eme irule ịkpọrọ tax irule ịrụ ọrụ obodo irule bịa na họl bịa ekwu ụka ihe kọntribushọn uche ihe ahụ ihe na-eji eme agbawanye ha akwa agbọpụta na họl otu ịgbọkpụta ha taa ihe ha mma akpara symbolizes strength. Ọ na-egosi ike iji aga ọkụ ike ije protect your family or immediate environment ọhịa mma akpara na-egosi kwụsị na-ekwere ha wụ ihe na-esi by that ma ụlọ ha nọ in stress ma ụlọ ha nọ na nsogbu ha egbuo oge opi ha egbuo wisụlụ ụmụnna banye gbakọrọ nyere ha aka keekwere ha wụ ike gwụ ha rụọ ọrụ ike gwụ ha ewerekwere ha nkachiti hichaa hit imeghe ha ọ dị ihe ji nye ha distance amabrenye omenafọ atọ ihe na-emekere ụmụ anyị ọwụla tofuru anyị ịwa agwa ọhịa na-eji eme ha na hall every 3 years. Ya bụ afọ atọ a na-eme otu ihe a iji kpọpụtakwanụ ndị ke tozuru ule na ihe eji nwoke eme gosi ụmụnna si lekwenụ ndị ke si na ama anyị a lekwe ndị ke tozuru ule etozu nke ọ ga-awụkwanụ enwe ihe dafụtara nụ ha akpọ oku enwe ike ịza ha ya bụ mma unu nyere ha taa wụ mma unu ji si ha na ha etozuole ihe eji nwoke eme na ha ga-akpatawa ego leke ezinụlọ ha chekwa ezinụlọ ha ya bụ na mma ha na-egosikwa nchekwa si na ha etozuola iji chekwaa ezinụlọ ha wisụlụ ahụ enyekwanere ha wụ iji gbuo opi ọ bụ na ha nọrọ na mkpa makwa na enwe otu oshisire ha ike amaghị ka ha na-eme na ha kpọọ ụmụnna na ụmụnna ga-aza ha nkacha ife ọnụ nyekwana unu sọ ha mee na ike agwụla ha were ha nke ahụ jiri hicha ihu ha ijikwa nyekwa ha ume iji gaa n'ihu imeela jisie n'ike na nke a omenala kwesịrị ekwesị mmemme ịwa akwa wụ ezigbo ihe dị n'ala Igbo ọkacha dị n'ala Obowo ihite ụbọma na obodo ndị ọzọ gbakwara gburugburu n'Imo steeti a. Chairman ngwa n'imeela jisie n'ike.